Gọvanọ Soludo ekwugo na ọ bụ naanị ndị ndu ji ezi obi ma nwee anya nka bụ ndị ga-enwenwu ike iwepụtachanwu ihe niile Chineke ji wee gọzie ala Naijira ka ọ pụta ihe. Gọvanọ Soludo nọ na-ekwu okwu n'Ọka n'emume icheta afọ 62 Naijira ji wee nwere onwe ya nke were ọnọdụ na Dr. Alex Ekwueme Square Ọka. Valentine Mbadowa ga-akọrọ gị akụkọ a n'isi. Dịka Gọvanọ Soludo siri wee kwue, ọ dị nnọọ nnukwu mkpa ndị obodo Naịjirịa ịgbakọta ma jikọọ aka ọnụ ịhụ na ọdịnihu nke ala Naịjirịa bụ nke ga-akawanye mma. Ọ rụtụrụ aka mkpa ọ dị ịgbasi mbọ ike iji merie ihe niile na-echere Naịjirịa aka mgba, nke o mere ka amata na ọ ga-enye aka ime ka Naịjirịa bụrụ obodo a ga-eji na-ama atụ n'ọdịnihu. Gọvanọ Soludo jikwazi ohere ahụ kpọkuo ndị Anambra ka ha gbaa mbọ na-atụnye ụtụ ha n'etosi metụta ime ka Anambra bụrụ nke ga-aga n'ihu, ma kwenwe nkwa na gọọmenti ya ga-agbasi mbọ ike ịhụ na Anambra bụ nke nwere udo tọrọ atọ ma bụrụ nke ebe ndị mmadụ ga na-agbata maka obibi nakwa azụmahịa. O mere ka amata na mpụ na arụrụ ana ya nakwa emeghị ihe dịka iwu siri kwe bụ nke a ga-achụ ọsọ okwu eru ala na Anambra steeti, ma kpọọ oku ka ndị niile na-etinye aka n'ajọ ihe dị iche iche chegharịa echiche maka ọdịmma na ọganihu nke Anambra steeti. Onye jekwa kọmishọna nke okwu agụmakwụkwọ dị n'aka na Anambra steeti bụ ọkammụta Ngozi Chumude ya nakwa onye ji ọkwa osote onye okwupụta okwu nke ụlọ omebe iwu Anambra steeti bụ Right Honorable Pascal Agbodike mere ka amata na ala Naịjirịa bụ nke ewubere ebe onye na onye ọbụla ga-enwe ọnụ okwu ma kwarịrị na ebumnobi eji ube Naịjirịa abụghịzi ihe a na-ahụ ugbu a. A gara n'ihu kpọkue ndị ala Naịjirịa ka ha gbaa mbọ jikọọ aka ọnụ maka ọganihu nke Naịjirịa, ebe ha nọkwazi n'oge ahụ too Gọvanọ Soludo maka mbọ ọ na-agbasi ike ime ka Anambra steeti bụrụ ejiamatụ. Ndị bịagasị ya bụ mmemme bụ ndị nke gụnyere ndị isi ọrụ nchekwa niile dị na Anambra steeti, ndị ha na Gọvanọ Soludo na-alụkọ ọlụ ya nakwa ọtụtụ ndị ọzọ eji okwu ha bụ izu. Site n'Ọka, abụ m Valentine Mbadowa.